Ọhaneze ndị ọma na-ege m otu ekele m na ọka ọkwa n'isi mbido TV ka a na-ewetara m ihe emume nke taa ka a na-akpọ ihe emume ehihie eji maka na ọ na-amasị gị ruo oche gị bịa n'ihe onyonyo ka mụ na gị wee kparịa nkwa gbarịa egwu nke taa maka na anyị ga-amụta ihe buru ibu n'ime ihe anyị ji n'aka. Achọrọ m iwere ohere a kelee ụmụnne anyị nọ ebe dum ngalaba dum dị iche iche ebe ọbụla gị na-asị ka Chukwu na-agọzi unu na-emetụ unu mma ka obi wee ike na-eme unu aṅụrị. Ka ọrịa aka ụkọ nwanne gị nwanyị nwada Ugomma Jennifer nwekwara ike ịkpọ m Akụgo ọmụma na-ewetara gị ihe omume nke taa, ihe emume ehihie. Nyere m ka mụ na gị nwee ike kparịa nkata ebe ọ dị ukwuu ka ị nwee ike mụtakwa n'ihe ihe ga-eji nwee ike nyere onwe gị aka n'ọdịnihu ma onye na-ezinụlọ gị aka. Ya bụrụ ya, anyị chọrọ m iwepụtakwa ohere a wee ike chitara anyị ihe ndị na-eme n'obodo anyị, ihe ọghọm dị ukwuu, ihe siri ike. Ma na ihe siri ike, onye ọbụla na-ebe akwa ego, onye ọbụla chọrọ ịkpata ego, onye ọbụla achọrọ m ichetara anyị na ekeresimesi awụghị obi ịkpata ego. Afọ ka dịka n'ihe a ga-akpata ego. Ekwukwala maka ekeresimesi ma ya aka n'ife ọjọọ. Ekwukwa maka na ị chọrọ ịgba moto na ekeresimesi ma ya aka n'ife ọjọọ. Ekwukwa maka na ị chọrọ ime ihe ndị big boy chọrọ ime duwez jiri maka ya tinye aka n'ife ọjọọ n'oge ekeresimesi ya. Nwee ndidi ka Chukwu gọzie gị mgbe oge ka ya ruru, maka na Ogechi ka mma, Ogechi ka mma, onye nọta mara ihe chi gaji uwe, onye nọta mara ihe chi gaji uwe. Ogechi Chukwu ka mma, Ogechi ka mma, onye nọta mara ihe chi gaji uwe, onye nọta mara ihe chi gaji uwe. Onye nọta mara ihe chi gawo, ịmaghị ngwugwo Chukwu kwadoro gị. Ọ ka mma ka ị nwee ndidi ka ọ tọghere gị mgbe oge ya ruru, maka na onye ndidi nke ya ka mma. Onye nwere ndidi ife ọma na-abịara, onye nwere ndidi ihe dị mma na-abịakwute ya. Ekwukwala maka ụmụ ibe gị, ụmụ enyi gị meela ya nweta ego, kpata ego ọsịsọ. Ị chọzie ka gụwa meekwa ka ibe gị, ka edekwa ka ibe gị si adị, ka nwoke si adị, ka esi ekwu ya ka m dị ka nwoke si adị, jiri maka ya wee tinye aka n'ife ọjọọ. Ụmụaka anyị ugbu a, ụmụ okorobịa anyị ọwụzi ihe yawu bụzi ihe dị ha n'isi. Onwezi onye chọrọ iche echiche ịrụ ọrụ, gụọ akwụkwọ, mụta ihe ọ chọrọ ime na ndụ ya. Ọwụzi ka enweta ego ọsịsọ ka enwee ike na-eme big boy. Mana ọwụ ebe ahụ ka o biri, imechakwa big boy ka ihe na-eso. Ọ ya ihe eji echetakwara anyị n'isi mbido TV ka anyị nwee ike dọtụkwa anyị aka na ntị na wepụ aka n'ife ọjọọ. Ọ bụrụ na itinye n'aka na ya, itigo n'aka na ya, wepụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ. Yọtago maka na ndụ gị ka mma. Ọ ga-akara gị mma na ịkpatara ego ọhụrụ rie ofu afọ sọsọ, afọ nke ọzọ enwụọ. Olee isi onye ga-erizikwa na ahara ndụ kpaa ka onye ire rie ịkpatacha ndị ọzọ eso erizi ihe nwe ịkpatara. Onwe na isi na ọ ka mma ibute onwe gị ala, kpata ego, ruekwanụ rie ego ahụ, mee ya enjoy, ezinụlọ gị mee ya enjoy. Tupu ihe ọbụla ga ọgwụgodi na ị na-anwụ, Chukwu ga-eme afụ na iriri ego ahụ ịkpatara ọfụma na ogologo ndụ, mụta ụmụ, zụọ ụmụ gị. Ọ ya bụ na mmadụ dị sọsefụ na ndụ maka na ịkpatara ego, mụọ ụmụ, lụọ nwaanyị, mụọ ụmụ, lụọ di, mụta ụmụ gị, zụọ ya, ụmụ gị azụgharịa gị, rie na ogologo ndụ. Ọ ya bụ obi ụtọ n'ezinụlọ. Obi ụtọ ga-adịkwa ndị nwe gị maka na ịkpatara ego n'aka ọcha. Onye na-eri ego obi eruo gara, wụ nke na-eri obi ekoro gị n'elu. Polisi mgbafee n'ezi gị chịrị obi n'aka chee na ọgịwa ka achọ na-abịa. Mba, ọwụ otu a ka o kwesịrị ịdị. Ya bụrụ wepụ aka ma ọ bụrụ na itinye n'aka eti, wepụ ya. Ọgwụkwa na iti ibe gị na-eche echiche ka itinye ya, sị gị na oge adịrọ ọzọ, afọ agwụgwọ, nwekwa ihe mere eme. Ebe dum shege asị na shege na-erute ọnụ ụzọ ụlọ ọbụla gị. Ekwekwala ka o dunye gị ime ihe ị na-ekwesịghị ime. Ya ọgwazikwara ife ọjọọ n'ọdịnihu elekshọn a na-abịakwa. Wepụ aka. Ekwekwala ka mmadụ nye gị ego si gị mee nke a mee nke ọzọ. Ekwula ihe ego mee ihe ị na-ekwesịghị ime.
ya were ya nkiri ihe gbasara unu dị anyị mkpa n'isi mbido TV. Ya mere anyị ji echetachara unu ụmụ ihe ndị a ka i buru ya n'uche, ị na-apụ n'ọtụtụ iburu ya n'uche, na-apụ n'ehihie iburu ya n'uche ka Chukwu nwee ike na-ahazi njem ụkwụ gị. Ị na-ekpekwa ekpere maka na ị na-emekọ ihe, ị na-agbakwa mbọ gị na-ekpe ekpere Chukwu nwee ike na-egbughe ụzọ ebe ụzọ na-adịrọ. Yọtago ya ekpere ka eji eso ụwa mana anaghị eji aka ike eso ya. I were aka ike ife emebie, ekwekwara ka ihe emebi ha gị, maka ihe emebi ya gị o nwere ike iwu ihe ahụ kacha dị mkpa n'ime ndụ gị ihe ga-arapụ gị. Ekwekwala ka ọ dị n'ọdị ya bụrụ ya. Echefukwala ka izitekwara anyị ozi na igwe social media na anyị @isimbido.tv site na Facebook ma na YouTube ma na Instagram ọkwa na Twitter. Anyị anọkwa ebe ahụ kpọkwem @isimbido.tv na-eche gị. Ana m eche ozi gị. Gị onwe gị na-ele m taa, gị onwe gị achọrọ m ịfụ ozi ekele gị. Ya bụrụ ya, agakwala ebe ọbụla ka anyị jee gbarịta obere egwu. Anyị na-abịaghachi, agakwala ebe ọbụla. Ọhaneze ndị ọma na-ege m ntị, kelekwa m n'ọzọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ. N'isi mbido TV ka ihe dum na-eme ọ kakwa ihe emume ehihie ka anyị ji n'aka taa. Onye gị na ya na-akparị nkata Nwada Ugomma Jennifer. Ịnwekwara ike ịkpọ m Akụ Ugo ka ha na-amasị m ọfụma. Yọtago ya bụrụ ya, isiokwu anyị ji n'aka taa wụ nne na nna ga-arapụ ụmụ ha ka ha na-eme ụfọdụ ihe n'aka ha. Hapụ ụmụ gị ka ha na-eme ụfọdụ ihe n'aka ha maka ọ na-enyere ha aka ịmụta ife. Ụfọdụ n'ime anyị ụmụ nne na nna ọlọrọfụ anyị taa a na-eme ụmụ ha obere ife a na-apampa ụmụ ha na-eme ya ihe ọbụla a na-ekwe ka aja metụ ha n'aka, a na-ekwe ka ha metụ ife ọbụla gị aka, ihe ọbụla ga-enye ha nsogbu achọdịghị ya ma ncha. Mana o kwesịghị ịdị otu ahụ. O nwere ụfọdụ ihe ị kwesịrị ịrapụ ụmụ gị ka ha na-eme n'aka ha dịka ha na-etolite. Ọtụkwa m mgbe ha pere mpe mgbe ha ka na-egbe igbe, mana ha kwuo okwu gawa ije na-akpọ gị ma mpa ma ọ daa dị, na-agwa gị ihe ya kwesịrị, ihe ha chọrọ mana ihe ha achọghị. Mgbe ahụ ka ị ga-ebido na-agwa ha ihe ndị ha kwesịrị ị na-eme n'aka ha. Dịka nwatakịrị ahụ na-erute afọ 5, nwatakịrị ahụ ọ matawala ihe obere obere. O nwere ụfọdụ ihe ha chọọ ime ịchọ imere ha, ịrapụ ha ka ha mee ya n'aka ha maka ọ na-enyere ha aka ọfụma. Nwatakịrị chọrọ ịrịgota n'elu oche, ọ na-achọ ka o si arịgota, ọ na-achọ dịtị na-ekwe ya gbachicha ya nkịtị, o megide ya meta ya ịrịgota n'elu oche ahụ. Ị ga-afụ ka obi aṅụrị dị n'ime nwatakịrị ahụ. Ozugbo ihe ọchị ga-adị ya n'iru, gụwa na onwe gị ga-asị imetara ya ọfụma. Ọ na-enye ha obi aṅụrị, ọ na-enye ha obi ike si na o nwere ihe ha metara. Ọ ihe eji asị ihe ọbụla gị ị na-eme ya ka nwatakịrị na-amụta. Ihe ọbụla gị ọ bụrụ na iwe onye nkụzi, kụziere nwatakịrị ka ọ mụta. Ọ bụrụ na ị na-eme ihe ụmụ eletrik na ụmụ ihe eletrọniks, kụziere nwatakịrị ahụ mgbe ahụ o pere mpe ka ị na-eme ya, gbaa mbọ ka ọ nọ gị n'ihu ka ọ na-afịfe ị na-eme. Ọ ga na-amụta ife ahụ tupu ị na-ama ihe na-eme ya ma bụrụzi ọga nke onwe. Ị ga-ala ofu ụbọchị, ọ bụrụ ma ọ bụ tọọchị gị ji afụ ụzọ n'ụlọ mebiri, nwatakịrị atụkasịa ya, mepee ya, tighachicha ya, kọpụlụọ ya bak, si gị dadị emezila m ya, obi ụtọ ga-eji were ya wetara gị, dadị emezitele m ya. Ka onwe gị ga-enwe obi aṅụrị na nwa gị metere ife. O nwere nke mbụ gbasara ụmụaka anyị ndị ke nwaanyị, nkwa ndị ke nwoke, maka wụ sọsọ ụmụ nwaanyị maka esi ife. O nwere ụmụ nwoke ndị na-esi ife karịa ụmụ nwaanyị sef. So nke ahụ abụrụ ya. Nke mbụ awụ ị na-esi ife dịka nne, okelete ụmụ gị ndị ke nwaanyị, ọkachasị ndị ke nwaanyị, okelete ha nso ka ha na-ele gị anya. Ma onwe mma ka esi ife taa. Onwe onye mbịara ngwara m sị tinye nke a wepụta nkarị m, anya ka m lere mụta ka esi ya. Maka na mgbe ọbụla mma m na-esi ihe ahụ, m na-anọ nso na usekwu,
mbịa kụọ ya na ọ na-esi m na-ele anya ife ọ na-eme, o tinyecha nke o tinye m na-elecha ya anya. Mgbe ahụ ama m ihe m na-eme, ọ dị m ka nọ ebe ahụ na-egwu egwuregwu, mana ana m afụcha ife ọ na-eme. Mgbe m bịara na-etozi, ide m siri ihe nke mbụ m bute ya bịa, ha dum mepere ọnụ na-ele onye shiri ha, onye shiri ha. Maka na gịnị, ha mgbe ọbụla gị ha na-eme ana m ele anya ọfụma, na-eleru anya ife mma m na-eme. Ya mere m ji mụta ya. Tupu m na-eru afọ 10 amụtago m ka esi esi ụmụ obere ihe a, dịka ihe dịka indomi na ụmụ ihe ndị a. Ya bụrụ ya, mgbe ọbụla gị na-esi ife dịka nne, kpọkọleta ụmụ gị. Ọ bụrụ nwoke sọsọ ka ị nwere ma ụmụ, kpọọ ha ka ha bịa nso, si ha Junior, Obinna, Emeka, Amarachi, anya bịa. Ọ bụrụ ofu onye, ma ị ga-akpọ ha dum bịa n'ime usekwu ofu oge, kpọrọ ofu onye. Ịkpọrọ ofu onye taa, echi kpọrọ ofu onye, nwanne echi. Otu a ka ị ga na-eme ya. Mana gbaa mbọ mgbe ọbụla gị na-etikọ ofu onye n'ime ha na okele gị nso, ka o nwee ike na-afụfe ị na-eme, na-amụtakwana ya, maka ọ ga-enyere ya aka. Mgbe ọ ga-ebido mewe ya, gị onwe gị ga na-enwe obi aṅụrị na nwa gị, ị ga na-ejizi ya na-eto ọnụ. Nwa m nọ 8 years na-eshi ife, nwa m nọ 7 years na-eshi ihe. Gị na ụmụ nwaanyị ibe gị na-ekwuzi okwu, werezi ya na-ama atụ, na-eme mpako, maka na ọ na-enye obi aṅụrị. Ịfụrụ nwa gị na-emeta ife ọfụma, ọ na-enye obi aṅụrị. Nke ọzọ ị kwesịrị ịrapụ ụmụ gị ka ha na-amụta na-eme ya n'aka ha, wụrụ ịsacha ụmụ efe ha, ka ha bido na-emecha ụmụ efe ha, mara na ọ dị mma idosa ebe ha n'ọcha, ebe ihe a na-eyi ọ dị mma ime ka ọ na-adị ọcha. Nwatakịrị si na ogodo nke nọ afọ 5, o si n'ụlọ akwụkwọ bata, ihe mbụ ị ga-asị ya, ngwa ma isibe ya saa efe skuul ya, gwa ya ka ọ saa sọọsụ skuul ya. Oge ọ na-asa, ọ sachago ya ma ọ sata ya ọfụma, emechaa ịsarị ya, mana hapụ ya ka ọ saa nke mbụ ahụ. Maka otu nwanne m nwaanyị ntị eme, ọ bụrụ efere ka ọ chọrọ ka ha saa, o bupụtacha efere ahụ, nwatakịrị ahụ na-asa ya, ọ na-asa, ọ na-elecha ya anya. O sachaa ya, ọ sị ya mami asachago m, were obi aṅụrị ahụ bịakwute ya, mami asachago m efere ndị ahụ dum. Mgbe ọ gwara ya sị oke gaa n'ọdụ, ọ bịazie o chekichaa ya, o lechaa ya anya ọfụma, fụ na ọ satara ya, ọ rapịa. Ma ọ bụrụ na ọ satara ya, o jiri aka ya mezie ya ọfụma. Mana ihe n'ebe ahụ wụ na nwatakịrị ahụ gbara mbọ fụ na o megodiri ya na ọfụma na o meta ya ọfụma. Dịka ọ na-eme ya obere, ọ ga-amụtacha ka esi eme ya ọfụma. Mgbe ọbụla ha richara nri efifie ma nri abalị, mgbe ọbụla ha richara nri, si ofu n'ime ha, ngwa asịkwara na ọwụwa ọrụ dịrị ofu onye, ewekwara ya tinye n'ihe isi nke nwaanyị ma ọnwụ nke ikpeazụ. Ama m ihe ụmụnne m mere mgbe m pere mpe, ha richaa ihe dum ha riri, ọnwụ ikpeazụ na-asa efere, mana ọnwụ ikpeazụ sọsọ last born na-asa efere sọsọ n'ụlọ. Onye ọbụla kwesịrị ịmụta ka esi, maka na ma ịmụta ya, ụfọdụ n'ime ha biri uru aka nke ha. Ịbata na kichin ha fụ ka efere ruru unyi na kichin, gụwa na onwe ga-asị ọwa eji ebi n'ebe a, mkpa maka na ha mụta ya ọfụma, ha mụta ya mgbe ha pere mpe. Ya sịkwala na ọwa onye nke etemazụ bụ onye ọ dịrị esa efere, na-agwa ha ofu onye, igwe ofu onye ụbọchị taa, echi igwe ofu onye, nwanne echi igwe onye nke ọdụ, si erichaghị ikpo ofu onye n'ime ha, ngwa buru efere a jee saa. Nwatakịrị ahụ ruo ebe ahụ, ọ sị na ọ ma asa, sawa ya, hapụ ya ka ọ na-asa ya ụna, ọ sachaa ya, ije nyachaa ya ọfụma. Mana ya bụrụ na o mere ihe ahụ ị gwara ya. Dịka m kwuru ụbọchị ino, gụziere nwatakịrị ka esi ege nne na nna ya ntị n'olu. Nwatakịrị gewa gị ntị, ọ ga-enyere ya aka ime ihe ị gwara ya. Ma ọ bụrụ nwatakịrị gwa ya okwu, ọ gbara fụọ, ị na-akpọ ya oku, Emeka bịa ebe a, Emeka bịa ebe a, tupu ị na-ama ihe mere, Emeka ruo ebe ọ na-akụ bọọlụ, o ji ebe ahụ ka ọ kụtụchaa, mgbe ọbụla sọrọ ya, o jee bata na ụlọ, esi ya, Emeka ị gakwala taa, ị ga-eji jere aka bọọlụ today, ị gakwala aka bọọlụ. Ịkpatụcha ya dịka okwu, ịrapụ ya nke ahụ aga. Mana o kwesịghị ịdị otu ahụ. O kwesịrị nwatakịrị mee ife ọjọọ, ịbagharị ya mba, ịbachara ya mgbe, ọ bụrụ nke ị ga-apịa ya obere ife, pịa ya obere ife ka o nwee ike mara na ihe o mere adịrọ mma. Ụmụaka ga-agwa ha, Junior bịa saa efere a, Junior ga-arapụ efere mmanya gwara ya, chie gara agba bọọlụ. Ọ gbachaa mgbe ọbụla sọrọ ya ọbata, mana ọ batacha iwere nri nye ya. Ọ bụrụ mpa m mgbe anyị pere mpe, ọ gwa gị mee ihe, imeta ya ọfụma, ọ rapụ ife ahụ gwara ga na-egwu egwuregwu. Mgbe ị batara, ị ga-anụ ụfụ ya.
gongo oge si o pecha gị ọ ga-apịa gị echi akwa gị jee kwụọ bọọlụ ị ga amata ebe ụzọ ị ga-esi gazie ebe ahụ ọzọ. Ya ihe dị mkpa ka a na-akụziri ụmụaka, rapụ ha ka ha na-eme ya n'aka ha mgbe ha pere mpe, ọ ga-enyere ha aka n'iso efe ha obere mgbe ha na-erute afọ 5 ma afọ 6, nye ha obere efe ha ndị ruchara ha aka ka ha na-asa ya, ha sachaa ya ọ bụrụ na ọ dịrọ mma jiri aka gị sachaa ya ọfụma jezi gbasaa ya. Ị ga na-akụziri ụmụaka ka esi ede ife bido n'oge dịka ha ruru afọ 3 ha kwesịrị ibido na-amụ ka esi ede ụmụ abechi ndị a, na-akụziri ha obere obere ka esi ejide pensụl na-ede ife, ka esi ejide biro na-ede ife, maka ọ ga-enyere ha aka. Ọ bụgodị na ha ebidobeghị akwụkwọ ịga n'ụlọ akwụkwọ, bido n'ụlọ kụziwara ha ka ha ga-ebido ejekwa ụmụ ibe ha n'ụlọ akwụkwọ, ọ ga-adịrị ha mfe ịmụta ya ọsịsọ. Ụlọ onye nwere nkụzi ha n'ụlọ akwụkwọ kụziwara ya, ọ ga na-esoro ha na-aga ọfụma maka na ha ebidola n'oge mụwa ha, gụọwụ nne ha maọbụ nna ha kụziwara ha n'oge. Kụziere ha ka esi ejide biro na-ede ife, ụmụ obere letas ndị ahụ na-akụziri ha ka ha na-ede ya, ide ofu inye ya odee n'aka ya, ọgwụkwa nke ị na-ede gwa ya kpọọ ide ya esi ya ele ihe ọwụ, nye ya ihe ahụ ka o jide ya, mụtagodi ka esi ejide ya ọfụma, ọ mụta ya tupu ọ na-aga ụlọ akwụkwọ. Ọ ga-enyere ya aka isoro ha na-aga n'iru ọfụma, ọ ga-enyere ya aka ịmụta ihe ahụ ọsịsọ maka na o bidoro n'oge. Ha hụrụ ya ụmụ ihe ndị a dị nnukwu mkpa ka elebara aka, enyere ha aka, tinye uchu na ya, mee ka uche ha dị n'ihe ha na-eme. Ịkụziri ihe ahụ ga-enyere ha aka ha na-eto, ha mụta ya tupu ya na ihe ahụ ewee ha ahụ, ọ gaghị afịazi ha ahụ ma ọ bụrụ mgbe ha ga-achọrọzi ihe wa akara aka ha. Ihe a ga-enyere ha aka bupụtakwa akara aka ha. Ya were anyị ga-aga gbarịta obere egwu ugbu a, mgbe anyị gbaritere anyị wee ike bịaghachi ka anyị gaa n'iru wekọwata ihe ndị ọzọ. Agakwala ebe ọbụla gị, gbaa mbọ ka ị gbarie egwu. Ana m abịa. Ọhaneze ndị ọma na-ege ntị, ọka ọkwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ, ọ na-aka awụghị mbụ isonyere anyị. Ọ n'isi mbido TV ka anyị nọ. Ihe anyị ji n'aka taa wụ ihe emume ehihie. Isiokwu anyị na-eleba anya ya taa wụ akpọ ụmụ gị ka ha na-eme ụfọdụ ife n'aka ha. Nne na nna kwesịrị ị na-ahapụ ụmụ ha ka ha na-eme maka ọ na-enyere ha aka ịmụta ife ọsịsọ. Onye ihe anyị na-atụle ka anyị gwatụ ụfọdụ ihe kwesịrị ịrapụ ụmụ gị ka ha na-emegasị. Akakwa nwanne gị nwaanyị Ugomma Jennifer, onye gị na ya na-akpa nkata nke taa. Agakwala ebe ọbụla gị ka anyị nwee ike kwuo okwu a ruo n'isi njedebe. Ya were ka anyị gaa n'iru ịtọ ihe anyị ji n'aka. Nke ọzọ m chọrọ ịrụtụ aka nwoke ekwuola ka a na-arapụ ụmụaka ka ha ga-bido ọsịsọ na-edetu uri tupu ha ebido ịga ụlọ akwụkwọ. Nwere ike na-akụziri ha obere ife ka ha nwee ike na-ede n'aka ha, ọ ga-enyere ha aka ịmụta ọsịsọ ma ha gaa n'ụlọ akwụkwọ. Nke ọzọ chọkwara ka ịkụziere ụmụaka maka na ụfọdụ anyị, ọ kachasị anyị nwawu ndị Igbo, anyị na-ezi ekwe ka ụmụ anyị metụ aja aka, mana ụfọdụ anyị toro ihe eji zụọ anyị ahụ ịga n'ubi kọọ ihe, pụta akpụ, mechie ụmụ ihe a na-wetasi ụmụ ihe nri n'ime ọrụ, were mee ihe oriri. Mana taa anyị na-ekwezi aga ime ọrụ, na-ekwezi arụ ọrụ ugbo maka na anyị che na ahụ ihe ndị mgbe ochie na-emezipedum ka ihe agba ọfụrụ. Mana ekwesịkwara ị na-akụzitụrụ ụmụaka anyị ụmụ ihe ndị a, n'agbanyeghị na anyị nwere ihe dum anyị chọrọ, mana kụziere ha ka esi eme ihe ọrụ ugbo. Ọ ga-enyekwara ha aka n'ọdịnihu. Ị na-akụzitụrụ ụmụ, ọ bụrụ na ị nwere ihe dịka gaden n'ime ezinụlọ, kụziere ha ka esi, ụfọdụ n'ime ha rutere afọ 8, ka esi efichasị ahịhịa n'ime ụlọ agbata obi ebe ha bi. Kụziere ha ka esi efochicha ahịhịa ebe ahụ. Kụziere ha ka esi akụ ihe n'ala, ihe eji akụnye mkpụrụ ụka ma mkpụrụ egusi ma ọwụ nke ọzọ. Kụziere ha ka esi akụnye ụmụ ihe ndị a na ọ ga-enyekwara ha ịma ebe ha ga-afụta onwe ha n'ọdịnihu. O nwere ike mgbe ha ga-abụ ụlọ akwụkwọ ha ji ma ga kụzie agụ agrikọlchọ
ga-efu ha na-eme ọfụma n'ime ya. Ọ onye gụrụ agriculture a na-awụ ogbenye, onye ọbụla gụrụ ime ihe ọrụ ubi anaghị awụ ogbenye, maka na ị ga-enwerịrị ihe ị ga-eri, ime ya mezie ya ọfụma, ị ga-enweta ego na ya. Kụziere ha ka esi akụcha ụmụ ihe ndị a. Mgbe ọbụla ọ bụrụ na ha nọ na ebe mba ofesi ma ọwụ n'ozu bekee, mgbe ọbụla ha lọtara ụlọ, ọ bụrụ n'oge ekeresimesi ha batacha n'ụlọ, ofu ụbọchị kpọrọ ha gaa n'ime ọrụ, kụzichara ha sị ha lee ha na-akpọ nka, lee otu esi eme igosi ha, ịrapụ ha jiri aka ha mee ya, a na-emeta ya ọfụma. Ị ga-afụ na obi ụtọ ga na-akpacha ha ga-enwe obi ụtọ. Mma kpọrọ anyị gara ime ọrụ taa, mgbe orukwa afọ ị ga-afụ obi ụtọ ga-adị ha ka ha nwee ike lọta ụlọ, ka ha gakwa ebe ahụ ha gara n'afọ gara aga. Ọ ga na-eme ha obi ụtọ ma ọ bụrụ kwụsịrị okwu ka ha gaa n'ụlọ, aga na vileji, ịfụ obi ụtọ adị ha soro gị, ha nwa na onwe ha nwee ga-echetara gị, mọmị anyị ga-agakwa n'ụlọ na ekeresimesi ka anyị nwee ike gaa ebe ahụ grandma kpọrọ anyị ga. Obi ụtọ na-eme ha maka na ịkụziri ha ụmụ ihe ndị a. Ọ na-adị maka na-akụziri maka na ụfọdụ n'ime ihe ndị a na-eyi aka n'ọdịnihu. Ọ na-enyere ha aka ịmata ebe akara aka ha nọ. Ọ bụrụ na ị na-awayọ ebe onye na-awayọ ọkụ na-eme ụmụ ihe eletrọniks ndị a, kpọrọ nwa gị gaa n'ebe ụlọ ọrụ gị nọ, ị na-eme ya. Mgbe ụfọdụ oge ọ bụrụ ụbọchị Satọde, kpọrọ ha aga, ndị ke nwoke kụziere ihe na-eme, ha na-ele gị anya na-akụzichara ha ụmụ ihe ndị a. Ị maghị ebe akara aka ha nọ, dịka ha na-ele gị anya na-eme, ofu ụbọchị ha bulie ihe ego nwa na-atụghị ya, rụzie ya. Ụmụaka ndị nọcha afọ 10, ifu ha ụlọ ha ga-esechala sechaa ya ọfụma, nke ha ga-ejicha ụmụ ihe katọn na-arụcha, ha rụọ ya. Gịwala onwe gị bụ onye okenye fụ ya, obi adịghị mma na nwatakịrị nwere ụdịka ihe a. Ị ga-afụta akara aka n'ime nwatakịrị ahụ. Ọ ga-enyere gị aka ịma otu ị ga-esi dụọ nwatakịrị ahụ ndụmọdụ, chiwa ya ihe ebe o kwesịrị ịnọ. Maka na ọ bụrụ na ọ maghị ebe ọ na-aga, ọ maghị ihe ọma eme ọfụma, gụwa na onwe gị wu nne na nna, ị gaghị ama otu ị ga-esi nye nwatakịrị ahụ ndụmọdụ. Ọ ya mere ụfọdụ n'ime anyị nne na nna anyị taa, ha na-afọsụ ụmụ ha ka ha gụọ ihe ha achọghị ego n'ụlọ akwụkwọ. Ụfọdụ asị nwa ha sị na ha chọrọ ego mass communication, ụfọdụ nne na nna sị ị ga-abụ dọkịta. A na-eshi ọnwụ na nwa ha ga-aga, maka na ọ bụrụ na mpa ha wụ onye ọkachamara, ọ chọọ ka nwa ya bụkwara onye ọkachamara, maka na ọ bụ ihe ego nwa chere na ọ ga-adịlị mma na ya. Mana iwepụtago oge tinye nwa ahụ n'ebe o kwesịrị ịnọ, kụzicha ya ụfọdụ ibe, makwa n'ihe ọ dị mma na ya, ka ị nwee ike tinye ya ebe o kwesịrị ịnọ. Ụmụ ihe ndị ihe na-enyechara ha aka ka ha nwee ike na-amụtacha ihe ọsịsọ. Ọ bụrụ ndị ike na-esi ihe osise, ndị ike a na-eme esi ihe, ị ga-afụ nwatakịrị nọ afọ 8 o sechara gị ihe ụtọ a, kụwa na onwe gị asị nwa ma akwụkwọ ma ihe esi ọfụma. Tupu nwa ahụ na-eto, gị mara na ebe uche ya ga-adịcha ebe ụmụ ihe fine art ndị a na ụmụ ihe art na-emechi ihe osise ma ihe ọkpụkpụ ihe ndị a. Otu uche na ya, onwe ihe ga-eme nwatakịrị ha ga-eme ọfụma ya ma ọ gụọ ya n'ụlọ akwụkwọ mahadum, gazie ebe dị elu. Ihe eji eme ụmụ ihe ndị a, ihe ndị ọcha ji dịka ha ka anyị mma n'ofu ụmụ ihe ndị a, maka na ụmụ ha na-eto, ha na-egosicha ha ihe ndị a dum. Ọwụrụ onyonyo ha ewepụta ya n'onyonyo na-egosi ha, ọnwụ nke a na-ese ewepụtacha ya n'akwụkwọ, ọnwụ nke esechara na ụmụ akwụkwọ nke ndị textbook ha na-akpọ textbook, ha gosicha ụmụ ha ụbọchị dum ha si n'ụlọ akwụkwọ bata, ha richie nri, mechie ha na-eme, akpọga ha n'ebe ha na-akpọ playroom. O nwechara ihe ndị ọcha mepụtachara ji arụcha ụlọ, na-arụcha ụlọ. Ihe ndị ahụ kpọpụtara ya ụmụaka gị, inye ha si ha kpara aka ha rụọ ya, gị na-ele ha anya. Ị ga-afụ nwatakịrị ọhụ mekwe ya kemgbe omekwe ya ọdaa, tupu ị na-ama ihe na-eme ometa ya, otu ọ ga-esi tie mkpu si dadi emetego m ya, ị ga-ama na obi dị ya ụtọ. Ihe ndị a dịcha oke mkpa. Elefukwara ya anya si na mgbe o toro ọ ga-amatacha ya, o too ọ ga-ara ya ahụ ịmata ya, maka na ebidoro n'oge kụziwara ya, maka inye ya efe ka o jiri aka ya mee ụmụ ihe ndị a. Ihe efe ka o nwee ike mmụta, ọ na-eyi aka ọfụma, gosi ha. Ọ bụrụ ndị ike na-agụ akwụkwọ, mgbe ha pere bido na-agụrụ ha akwụkwọ, ha na-agụ,
ha rutewe afọ isi igwa ha ngwa gụwa ya ofu ịgụọ nka ma ọ kpọta ya ọfụma ikpọziere ya ma ọ kpọta ya ọfụma tupu ị na-amụ ihe na nwatakịrị ahụ ga-amụta ka esi agụ akwụkwọ ọfụma. Ihe dum ahụ ị na-eme ya obere ndị oyibo si practicing makes perfect. Ị na-akụziri ha na-apractice ya na-amụ ya mgbe dum tupu ha na-erute afọ 10 ị ga-afụ na ha ga na-eme ọfụma n'ime ihe ndị a. Ilecha anya na ọrụ ihe mere ụlọ akwụkwọ ndị private na ndị ichiche ego na-aga ji dị iche na nke ndị gọọmenti ụmụaka na-aga ndị na-ejicha ego, maka na ndị nke ahụ ji ego ụlọ akwụkwọ ha na-akụzicha ha na-ewepụtacha nwere ebe enwechara ma nke a na-akpọ nke ndị na-agụ egwu, nwee nke ndị kọmputa, nwee nke ndị na-eme ụmụ ihe spọt, mee nke ndị na-agba bọọlụ. Ọ bụrụ nke ọbụla gị chọrọ ọ nọcha ya mere ọ dị ka ha na-akwụ nnukwu ụgwọ n'ụlọ akwụkwọ ha. Onye nwatakịrị nọ praịmarị skuul na-akwụrụ ya nnukwute ụgwọ n'ụlọ akwụkwọ maka na ha nwechara ihe ndị a ha ji akụzichara ụmụ, maka na ama iweta ha mgbe ha dị ọhụrụ ọ pere mpe ọ ga-enyere ha aka. Ọ ya mere eji wepụtacha ụmụ ihe ndị a. Ọ bụrụ egwu ka nwatakịrị ahụ na-agụ kpọrọ ya gaa n'ebe ọ ga-amụ ya ọfụma site mgbe ahụ o pere mpe. Ụmụ nwaanyị tupu ọ na-eru afọ 8 ọ ga-amụta ọgwụ egwu ngagụwa na ga na-ajụ ma afọ 15 ka nwatakịrị ahụ, maka na o bidoro n'oge. O nwere nwatakịrị m nọ na-ekiri ofu ụbọchị, nwatakịrị ahụ nọ afọ 5 ka nwatakịrị ahụ, mana ka o si agụ egwu okwu na ihe a n'iru makrofon na-agụ egwu gụnwa ga-ewepụta ego dum nọ na akpa gị dashia nwatakịrị ahụ maka na ọ na-agụta ya ọfụma. Ọ nọ ya n'ime ụmụ ihe ndị a nọchara ime anyị. Ọnwa obere ife na-akpali ya, ọ niri ihe gara akpali mmụọ anyị. Mgbe onye ahụ mere nke a mee nke a mee nke ọzọ, tupu ị na-ama ihe na-eme mmụọ ọkpọliwara akara aka nwatakịrị ahụ, ọ mara ebe ọ dị mma na ọ mara ihe ọ ga-eme ma o too. Ya wụrụ ya ihe ndị a dị nnukwu mkpa ka anyị nwere afọ ụmụ anyị ka ha na-eme ụfọdụ ife n'aka ha. Ọ bụghị ihe dum ka nne na nna ga na-emere ụmụ ha. A na-enyekwala nwa gị ife ọbụla gị ọ chọrọ. Ụfọdụ ihe ọ ga-asị gị dadị achọrọ m ka dadị achọrọ m ka mọmị achọrọ m ka. Ọ bụghị ihe dum ụmụaka chọrọ ka ị ga na-enye ha. Mara nke ị ga-enye ha, mara nke ị ga-enye ha. Ọ ga-enyere ha aka ịma ịkwụsị ike mara ihe ha chọrọ na ndụ ha. Ya were anyị ga-agakwa gbarịta obere egwu ma na-achitekwa agakwala ebe ọbụla. Ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ. Ana m abịa. Ahaneze ndị ọma na-ege m ntị, ya gaziere gị, ọ ga-adịrịrị gị na ma. Ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ. Eji m aka na ihe anyị na-atụle taa na-abakwa ma ị na-aghọta ya ọfụma, ma m na-amụta ife n'ime ya. Ọ kakwa nwanne gị nwaanyị nwata Ugomma Jennifer onye gị na ya na-atụle isiokwu nke taa. Echefukwala ị na-esonyere anyị ụbọchị dum ọ bụ elekere anya 12 nke ehihie ka ọ na-akpọtụ mgbe ọbụla gị n'isi mbido TV. Ya bụrụ ya ịchịkọ ihe anyị tụrụ taa ọnụ bụ ka ndị nne na nna anyị na-arapụ ụmụ ha ka ha na-eme ụfọdụ ife n'aka ha, maka ọ na-enye aka ọfụma. Ọ na-eme ha, ọ na-enye ha obi ụtọ, ọ na-akpali mmụọ ha, ọ na-enye ha amamihe. Ụfọdụ oge o nwere ihe ị ga-eme wepụtara ụmụaka mee ihe ka ha na-eche echiche n'onwe ha, nye ha ụdịka asaịmentị wụ ha ga-eche echiche tupu ha eme ihe ahụ. Ọ ga-enyere ha aka ị na-eme ọbụrụ ha na-adịcha sharp. Ịghọtago? Ọ na-enyere aka ọfụma. Ihe ọbụla ga-ewu ihe nwatakịrị na-eme, ọ sị gị na ọ chọrọ ime ya, rapụ ya ka o mee ya. Ọkwa na o meteghị ya, ịkụziere ya ka ọ ga-esi mee ya, o metere ya ọfụma. Ị ga-afụ mgbe ahụ o mere kemgbe o metaa ya, egwe ya sị ngwa mee ya ụta, o megharịa ya mete ya ọfụma. Ya na obi ụtọ ga-anọ n'ime nwatakịrị ahụ. Ọ bụrụ na nwatakịrị si n'ụlọ akwụkwọ bata, enyere ya homework sị ya mee na ụlọ, ọ sị gị mami aga m emeli ya n'aka, hapụ m ka mee. Hapụ ya, ha sịkwara ya ime ya adakwala ya kikwucha okwu ga-eme ya obi a ga-esi ike. Hapụ nwatakịrị ahụ si oke ngwa mee ya, imecha ya bịa gosi m ka mfụ ihe mere. O mechaa ya n'aka ya, meta ya ọfụma. Ị ga-afụ obi ụtọ ga-adị ma o mezikwa anya mgbe ahụ ka gịnwa ga-abatazi yiri ya ka o wee ike mee ya ọfụma. Ihe ọrụ dịrị anyị dịka nne na nna wụ ị na-ahazi, ị na-atụziri ha aka, mee ha, na-akwado ha mgbe ọbụla gị. Ọwụ ma ha emeta ihe ọfụma ịkọtọwa ha,
gwawa ha okwu ọjọọ, gwa ha okwu ga-ebutu mmụọ ha. Mba, ọnwụ o mete ya ọfụmazi si ya ngwa lee otu ị ga-esi mee ya, mee ya ụta, mee ya ụta, ị ga-emesa ya ọfụma. Obi gara adị nwatakịrị ahụ mma. Nwatakịrị ọbụla gị toro wite obi aṅụrị, wite obi ụtọ, ọ na-akpazi ezigbo agwa n'obodo karịa ndị nke ji iwe ọkụ too. Ọnwụ ndị ka mgbe ha pere mpe ndị agwacha ha okwu ọjọọ na-eme ya n'ihe dịka ịkụziri ha, onwe ihe dịka ịgadị ha mara gwa ha ihe kwesịrị ime na nke ha kwesịrị ime. Ụdịka nwatakịrị ahụ ọ na-emekarị ezigbo mistake n'ọdịnihu. Ekwukwala ka nwatakịrị ọmụma gị ọbụla gị jiri otu atụ ya, ma mee ka nwatakịrị ahụ too jiri site n'obi aṅụrị na amamihe too. Nyere ya aka ka o mee ihe ọbụla gị ọsị gị ọ chọrọ ime. O nwere ihe ọ chọrọ ịmụ, kụziere ya ka esi eme ya, imecha ya esi ya mee aka. Ihe ọzọ m chọrọ ka anyị buru n'uche ịkụziri nwatakịrị ọ rapụ ya ka ọ na-eme mgbe o pere mpe awụ ihe ndị oyibo na-akpọ first age. Kụzicha ya otu esi, o nwere nwatakịrị ibe ha, nwanne ha nwaanyị ma nwanne ya nwoke nwere ọnya, obere ọnya, si ya ngwa ka ebute igbe ọgwụ ka e nwee ike tinye nka, tinye obere plasta, tinye obere spirit. Kụziere ya ka esi eme ihe ahụ, o mee ya, imecha ya niile ngwa nkịsị ya megharịa ya ka ha nwee ike mara ka esi eme ya. O nwere ike mgbe ha ga-emerụ ahụ n'ụlọ, maka na ụmụaka imerụ ahụ ha na-ara n'ọhụ, ọ nweghị ihe ị ga-agbanarịrị. Ọ bụrụ na ha merụ ahụ ma ị nọ ya, ka ha nwee ike mara ihe ha ga-eme mgbe ahụ. Ọ bụrụ na ihe eji eme first aid ahụ nọ n'ụlọ, nwatakịrị ahụ ga-ama ihe o kwesịrị ime. Mana ọ bụrụ na ekuzighị ha, otu a ka nwanne ha nwanne ya nwaanyị ga-agbagide ọbara tiri bata nke aha ị ma na ọ wụrụ ihe dị ma o nwere ike daba n'ihe mberede. Ya wụrụ ya ndị nne na nna ka mgbalịa na-akụziri ụmụnne ihe, na-arapụkwana ha ka ha na-eme ihe kụziri ha mgbe ọbụla gị. Ọ ga-enyere ha aka ito ma bụrụ ezigbo mmadụ n'obodo n'ọdịnihu. Ya gaziere n'ọfụma. Ọ ka ọkwa n'isi mbido TV ka na-ewetara n'ihe omume a. Echefukwana ịnọnyere anyị ụbọchị ọzọ, mana ị ga-ezitekwara anyị ozi na igwe soshal midia nke Facebook na Twitter ma YouTube anyị makwa na Instagram @isimbido TV. Ọ ihe ị ga-eji nweta @isimbido TV. Echefukwala ya, ị nwekwara ike izitere m ozi n'igwe Instagram m @ezobeautyempire_official. Ike ị ga-eji nweta m. Ana m echekwa ozi gị. Ya mere ebe a ka anyị ga-abịa na njedebe nke taa. Ebe a ka anyị ga-achịsa ọwa ihe omume anyị nke taa. Ana m ekele unu ndị dum nwere ndidi nọnyere anyị taa anyị nwee ike mee ihe emume nke ehihie nke taa nwere ọ bụrụ nke bịara na njedebe. Ka Chukwu na-agọzi unu na-emetụ unu mma ebe ọbụla na ya gaziere unu. Aka kwa nwanne gị nwaanyị Nwada Ugomma Jennifer ka gị na ya nọrọ taa. Ya gaziere gị, ya dịrị gị na mma. Ndewo.